Ụmụ Igbo bi na India bụ ndị ọma ijemọnụ, ndị ọma ijemọnụ, ekene dịrị Chukwu. Ndị ọma ijemọnụ, anyị bi na India, anyị bi na India, ekene dịrị Chukwu. Ụmụ Igbo anyị ndị ọma bi na India, ugo anyị efenienu. Ndị ọma ndị ọma, Igbo bi na India na-ekene o. Ụmụ Igbo bi na India, ụmụ Igbo ndị ọma ndị ọma, ndị anyị jemọnụ, Anyị bi na India, fa bi na India, ndị ọma ndị ọma, ndị anyị jemọnụ. anyị bi na India. Mụ bụ onye ọma Tochukwu. Ụmụ Igbo bụ ndị ọma ndị ọma, Ndị ọma ndị ọma, Igbo dịka ugwu asịsa, ndị ọma ndị ọma, ugwu asịsa ekwe mgbaji, ndị ọma ndị ọma, fa bi na India. ndị ọma ndị ọma. Nke onye chiri nyazeluo, Onye chiri nyezelu, eze ndị Igbo na-ala ekene. onye chiri nyezelu, Nke onye chiri nyazeluo, onye chiri nyezelu. onye ọma Tochukwu na-ekwu okwu. Nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mozi na-agwa okwu. Ọ dị ofele na anyị ga-ebi. Ka ndị ekene ndị anyị ji bili na mmadụ balụba Indianụ ka na-abatanụ, onwelu ndị chekwubedebe ụmụ Igbo na India. Odogwu na-epe mpe abata, Odogwu na-epe, odogwu na-epe mpe na India. odogwu na-epe mpe, Nwa Tinyere Ugo onye ọma odogwu na-epe mpe, ulike isi bịazianụ, ọjị sasi mbuo Indian ki na jebili odogwu na-epe mpe, Omelora ọjị Samson. Odogwu na-epe mpe wa na India. Nwa Tinyere Ugo ọfụli chairman anyị na-edi mmanụ Nino Brown ezi oyi musim keneyi akụzu ọnụ abata oke ihe Emmanuel akụzu ọnụ gbanọfụli onye ọma bi na India. Ọdụ n'ife a na-emenụ ọya bala Igbo. Ihe dị Igbo bili, onye ọma Chinedu chairman UBU li n'India. Ndị ọma onye nweghị Igbo ihe dị Igbo Chinedu
chairman UPU Uli Indian onye ọma dị mma anyị wee na-ekene ndị UPU niile nọ n'India ọ ya balụno nke onye tinyezelu onye ọma tochukwu ekene unu a na-achọ mmadụ achọnụ na mmadụ bụba nzube Okafọ bilinu Nino Brown nwa ka nwa batago nzube Okafọ odogwu maka esi eli ego nụ ọgịlịga wali na nwa Prince nzube Okafọ Nino Brown n'Ule onye ọma bi na India New Delhi na ọ bụ nya si m keneli ezinne ya n'otu dike mụlụ odogwu Mr. Sunday Okafọ ofu onye n'Ule na nwa ya ilotere onye mana oya emenu ọsị m ụlọta ezinne nwanyị ọma n'ọnwụ melia nchanu oge ibe dịzi mma ọnwụ bịazigbu ezinne nwanyị ọma late Mrs. Chinyere Okafọ afọ mụrụ ọmụmụ ka mkpụrụ obi izulike na ndụkwa ekene kenelu m oke nteje odogwu mgbadịgatu egwu onye ọma ego dị na butu na New Delhi India onye nweghị nwere ife nteje bụ ọgwụ oge isi bịa lezienụ DJ na MC Ejemọnụ na New Delhi Ọsọma Brown na-ekene unu Nino Brown na-ekene ụmụ Igbo niile nọ na India ka onye chinyezelunu na mmadụ bụ na afịa azụrụ azụ ekene kenelu mụ abamudu odogwu Chinedu Obi ihe ala n'ezie odogwu si bịa Chinedu Obi abamudu na India obele nwa na ọ bụ ihe ala n'ezie ka isi pụtasịa ọ ya abalị inu British man na India onye ọma bịa fụmanya Francis Ochinedu ezi nwa nwunye British man bilinu Francis Chinedu ọmụneme British man na India ezi nwa si Amafọ Ụmụduru in Olu West local government area Imo State son of the late Mr. Emmanuel Onwumela anyị ncha mana anyị ama mbụ ọgụjebe mmụọ ọsịmụ kene Chief Sir Victor Chikadibia Mbashi nwa Chinawara ụzọ na Mbukwu Authority na China Authority Sugar Prince Farm Director Sugar Prince Telecommunication Onyanwa bụ Director Bank Group of Company Shanghai China Oya Balenu Chibuzo Joto Bilinu Ọchụbara enyi zogbu agụ 1 n'Ojoto ya na ezigbo lọlị nwanyị ọma British man si mụ kene unu Oya Balenu Tony Ja Bilinu Tony Ja na India New Delhi Akane Moko Bilinu Tony Okoye Tony Ja 1 na New Delhi India Tony Ja 1 na Namu
Tony Jaa Worldwide, onye ifeọma na-adị mma, obele nwa nwoke dị mọgụ na New Delhi, India. Ezi nwa n'isi ọrụ m etiti anam wepụtazi anụ ọya abalị yo osimu kene ezi ọya Christian Nwachukwu Obiora onye ọma ugwu na-amị amị. Christian Nwachukwu Obiora ugwu na-amị amị Banaji ezigbo mmadụ adọfechanụ egumelu n'ụmụbayo n'Indian kudifanye ezugo onyilimba anya fulugo muliba igulodogwu Indian kina jebili onye nweghị mulibe igu n'India igu na mubayo igu worldwide yo igu hotel n'ọlụ Ifeanyi Ezugo Onyilimba igu 1 na Mumbai, India. Onye ọmasị Ọzara Imo steeti wepụtazi anụ CEO igu hotel n'ọlụ ọya bali ezigbo mmadụ obodo GMG abata GMG Records fadimba Bright na Indian CEO GMG Records Great Master Generation GMG Home and Abroad. Unu gana sanizi mubonyo mato chukunu maka nivu na America no oya baluno anye kenezianu odulukwe NS Bills Martins aka Shine Bobo obele nwa si uligwe bezianu ọrụ Indian gị nọ Shine Bobo n'India. Anyị ekenezianụ Prince Ọdịnaka Ebulue onye ọmasị ụmụ odogwu ụmụ eze anọfọ ụkwa ụmụ ọnụmụ ọkịja akwụ aka ege ntị nwanne n'India ọya abalị yo Okechukwu Chidi Omanidi Young Chidon Odogwu Okechukwu Chidi Young Chidon Awide Miliki Sivaziano Imo State ọya abalị yo ndị ọma dị n'India na-erikọ vanwere ife niile a na-agbasi nke Chukwu fụrụ n'anya Chimaleme Emmanuel Ima Jesus Akatọl Imo steeti ka isi pụtazianụ Ima Jesus onye ọma ọnịa Ima Jesus onye ọma Prince Eric Okechukwu Opom oyi Itego n'Asia Itego na New Delhi, India ndị omena ọ ga-erika odogwu na senior citizen Prince Eric Okechukwu Opom Itego 1 n'Asia Itego 1 na New Delhi, India.
aka na-emere ọra onye ọma si Abia steeti na Bende local government n'etiti Mkpa autonomous community ebe Akodogwu si pụtazi anụ ide gosi m kene ndị senior citizen niile na New Delhi India nke onye Chinyazelu na ezigbo nwanne ya nwoke bụ Capital Solution na anyị lotele inu onye ọma Tochukwu ekele mmaka ọgwụ Chinwike ezeghị Morogwu mmaka ọgwụ Chinwike onye ga-ezeghị m ulikisi jezianụ anointian kibisi ọya bali Mr. Ọdịra Igwe anyị ba aka Nze Odi ya na ezigbo n'ọrụ ya nwanyị ọma Ujunwa Igwe anyị ba o kwere na ị ga-eri akụtinye ọrụ ya Basa Odi kedu maka ụmụ ọma Chukwu nyere unu Chika ịma nwa ọma na ka m si yọ Chukwu Igwe anyị ba ọya bara unu obodo bịa kilienu aka onye wetalụ n'Ọkịja ka onye wetalụ n'India aka onye wetalụ n'Ọkịja isi ike Chukwu Odi o mere ọra bata Prince Ikechukwu Odibo aka onye weta 1 n'Ọkịja Chairman Okija United Brothers India Chairman Ofobi United Club India CEO Ike West Holdings Nigeria Limited ezigbo odozi agwa nwanyị ọma Mrs. Nancy Odibo Ada ndị India ọya baliyo Anjesu dezi nwanne m na Mumbai India akwatu egwu Odogwu akwatu egwu Nwankwo Ejike akwatu egwu 1 na India Odogwu n'isi ndị ụlọ ụwanị Abugo Nkanu West wepụtazianụ ọdịa akwatu egwu na Mumbai Indian kina debilinu ejek money ni yade you will live long maka na aka Chukwu dia member MPU Nkanu Progressive Union Mumbai India Nkanu ebuka Nkanu Progressive Indian kuna debilinu onye ọma Tochukwu nwa Nkanu obodo eze kele unu ejegisi mụ kelele nnukwu nwanne ya Jarad Nwankwọ ọfọ nna ya ji aga na nwanne ya ilotele inu adị eto mmadụ atọ na mmadụ n'ọfụ High Chief abatazianụ Oluchukwu ọkpara eke akụdị na nwa n'ọzọ Ebube Chukwu ụzọ na Mumbai India ọya bali inu Ebube Chukwu ụzọ gaba n'iru Pọl akụdị na nwa ezi nwa onye ọzọ Mumbai ka ibizi Nino Brown bịa fụ m anya nụ Odogwu eji eme ọnụ na New Delhi India ọ bụ onye Prince Obiefoka Okeke Obilinki na New Delhi India Obilinki of Igbo land Obilinki worldwide Odogwu
Onyefoka Okeke Obilink 1 na New Delhi, India. Odogwu si ndị ike okwu wepụtazi Obilink Odogwu iso na ndị anyị njem ọnụ. Ụmụ Igbo bụ ndị ọma ndị ọma. Nino Brown bịa fụ m anya nụ. 3310 na New Delhi, India. Nyabo Olisa Chukura. 3310 na New Delhi, India. 3310 worldwide. Prince Olisa Chukura. 3310 India. 3310 worldwide. Onye idemmili eze welube Obindebe Chukura. Connection Master Hong Kong nino kwasiano. Thailand ji yemonu. Nepal nkichilechino. Vietnam ji yagalano. Bangladesh maneno ziano. Mano Indian kija zikuzi hapana. Nokia man, the only one man show. Onye jimalo obodo. Nokia to Nokia, connecting the people. Original Hungary. Olisa Chukura. Ojiega Chuego. Ezigbo mmadụ adịrọ fecha. Onye ọma tochukwu ekene. Ịnọ n'ife a na-eme, iso n'ife a na-alụ. Onye ọma tochukwu asị. Ụmụ Igbo ndị ọma ndị ọma. Igbo bi n'India na-ekene o. Anyị ji unu eme ọnụ. Ndị ọma ndị ọma. Ndị anyị jem ọnụ. Anyị bi na India. Onye anyị jem ọnụ n'ọbata Odogwu. Blessed Obi Ogechukwu Nigeria Limited. Royal Ocean PVT Limited, India. Blessed Obi Ogechukwu African Store na India. Agbalusia Ngene na Isunjaba. Odogwu onye ọya adịlị mma. Ogechukwu. Blessed nwoke ọma Odogwu ya dị onye ọma tochukwu ekene. Unu na-eme onye bụ chi bịa fụ m anya o. Ma chọọ na New Delhi, India. Odogwu. Unu na-eme onye bụ chi. Ma chọọ na New Delhi. Son of Chief Evans ụlọ na-eme. Onye ọma si akpọ Mbaise wepụtara. Ọrụ onye isi mụ kenele yi. Ndị Mbaise Progressive Union, New Delhi, India. Onye ọma ekene unu. N'ezianụ Chidube Mokafọ, aka Don Jazzy, CEO, Don Jazzy Concepts, dealers in all kinds of shoes and bags at Mandela's Trade Fair, International, Lagos State. N'ezigbo nwunye nwanyị ọma bụ Mrs. Chidimma Okafọ. N'ezigbo adị ya bụ Chidera Febo Okafọ na nwa
nwe nwoke bụ Master Victor Okafor. Nino Brown ezi nwanne esi nwere egwu na nwanne mmadụ abụrụ ya. Ezi nwanne m abatazianụ nwanne mmadụ abụrụ ya. Prince Onyeka Nnajiede Don Chris n'India. Don Chris home and abroad. Amagu Nsekisi gazianụ ogodo bụ nke echilechinu ọya abalị ya ezi nwanne m na nyesi m wele egwu m kenele ya nne ya maka na ife nna na-eme erikanụ. Mr. John Nnajiede utu dike mulodogunu na nwa ya ikenele inu osimu kenafọ mụlọ ọmụmụ nwanyị ọma Mrs. Ngozi Ede nwanyị ọma nwa Don Chris yo na-ekene osimu kenezi nwanne ya n'Osobili Paul Monde Nnajiede na nwanne ya ilotele unu ọya balonu. Kedu maka Ifeanyi Tony Tex ezi nwede Ifeanyi Chukwu bilinu Tony Tex onedi mma ezi nwa magunze bilinu Indian Kinaje bili onye nweghị nwere ife n'onye omekene mana ọ bụ ụmụnne njem ọnụ ụmụ Igbo ndị ọma ndị ọma Obi kwere ọ dịra Ekon na South onedi mma Obi kwere ọ dịra Ekon na South Africa mana ị na-ede ede na India ezi nwafọ Ibiasi Olu West Local Government Imo State Nino Lotelio anyị ekenezianụ Laskobo Kinsley Ehilinne ezi nwafọ Ibiasi Egbe Imo State Chimezi Ohebunam Big Show Bilinu aka na-abụ ụmụ nwanyị isi ezi nwa Ibiasi Egbe onye ọmanidi Imo State ka isi bịa Lagos bụ nke ichilechi n'ilo si mụ kene ezigbo mmadụ adịrọ fesha ndị ọma nọ n'India na-ekene ndị ọma bi na New Delhi babi na Mumbai Bangladesh ekene ndị anyị jem ọnụ unu sulu kemgbe ọ dị ofele na India ndị anyị jem ọnụ abata na-achọ mmadụ achọ na mmadụ bụba mana ọ bụ Prince Nzube Okafor na anya wetala egwu anyị na-agbanụ onye ọmata Chukwu ji wee malụ India ụmụ Igbo ndị ọma ndị ọma ebe ka anyị ji obi Chukwu fụrụ anyị n'anya ọ bụ mụ bụ onye ọmata Chukwu na mmadụ nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ma ndị nna kpọrọ afọ na-ewe n'iwe na egwu a ka na-abịakwa abịa Nino Brown ezi oyime ezi nwoke afọ bilinu anyị nọ n'ife na-eme ebe ka anyị ndị eji mara obodo